Hello, beautiful family. How are you all doing? Thank you so importantly for always tuning in. I really do appreciate. If today the first time you are coming across us, or you are hearing our voice for the first time, we still remain your one and only, ever ready, bringing it to you, as you all know. So, my wonderful family, without not wasting much of your time, today I just want us to do quick. Igbo bụ Igbo ekene m ụlọ ndewo gị bụ onye na-esonye anyị na BBC Igbo. Anyị abịakwa ọzọ tata bụ Mọnde ụbọchị 27 nke ọnwa Jun n'afọ a bụ 2022. Anyị bịara ka anyị gosi unu ka eke si anyanwụ. Cheta na a na-eme nọdụ n'ụlọ kwa Mọnde ọbụla na mpaghara ọwụwa anyanwụ Nigeria. Anyị wee bịa n'Enugu steeti n'ụtụtụ ka anyị gosi unu ka nya bụ ihe si wee na-eme. Ebe nnọkịta bụ ebe a na-akpọ New Haven Market. Unu ahụla na nya bụ ahịa na-eji igodo nnukwute igodo wee gbachie nya bụ ahịa nke na onweghị ndị nọ n'ahịa tata bụ Mọnde. Ihe ọ pụtara bụ na nya bụ nọdụ n'ụlọ a na-ekwu okwu ya ka na-agakwa n'ihu na Enugu steeti. Anyị ga-aga ọtụtụ ebe ndị ọzọ aha m bụ Obere nke ọkpara. Ọ bụrụ na ị chọrọ ịma ka o si eme n'Imo, Abia, Anambra ma ọ bụkwa na Ebonyi, gaa na BBC News Igbo na Facebook na Instagram anyị maka ndị nta akụkọ anyị nọzụ ebe niile na-egosi unu ka o si wee na-eme. Ka anyị sizie n'ihe bụ market a nụwa gosi unu ebe ndị ọzọ na Enugu ka unu hụ na ndị mmadụ ka na-anọkwa na ya bụ ụlọ kwa Mọnde dịka esi wee na-ekwu. Cheta na tata mere ya otu afọ ejidere Maazị Nnamdi Kanu. O bụrụ na ndị na-eso Maazị Nnamdi Kanu bụ ndị Indigenous People of Biafra si na a ga na-emeriri ya bụ nọdụ n'ụlọ, mana unu na-anya ugbu ọ dịka a ga-asị na ekewaziri otu akụkụ si na ha akagbuola anya bụ nọdụ n'ụlọ, otu akụkụ si na ya bụ nọdụ n'ụlọ ka na-aga n'ihu. Mana ọrụ anyị bụ igosi unu ihe na-eme. Ka anyị gaa na mpaghara Enugu ka unu fụ ka o si ada. Ndewo. Ọ dị mma dịka m si wee na-agwa unu na ebe a unu na-ahụ ugbu a bụ New Haven Market. Ọ bụrụ ụbọchị nkịtị ebe a niile bụ ebe ndị mmadụ na-anọ azụ ahịa. Ha ncha niile bụ nke agbachiri agbachi ugbu a. Ọ dị mma Victor Nwachi, ahụrụ m ozi gị, ndewo. Ọtụtụ n'ime unu na-ezitere anyị ozi ugbu a. Anyị ga-agagharị ebe ndị anyị nwere ike n'Enugu a iji gosi unu maka ndị batara ugbu a ka anyị gosikwa unu ọzọ na ebe a bụ ebe a na-akpọ New Haven Market dị n'Enugu. Nke a bụ geeti nke abụọ nke esi apụ ị na-anya ugbu a ịhụ na mana car park mana ebe niile ha ncha gbachiri agbachi wee bụrụ ya. Unu na-anya ịhụ na ihe na-emegasị n'Enugu ọnwa one ma one gara aga bụ na ndị mmadụ na-ejizi mbọsị ụka zụọ ahịa ha kwesịrị ịzụ ụbọchị Mọnde maka ya bụ nọdụ n'ụlọ na-aga n'ihu oge ọbụla. Rex Chime, ahụrụ m ozi gị niile so anyị ugbu a. Ọ dị mma, anyị ga na-agakwa n'ihu na-ewetara unu ebe ndị ọzọ niile dịka anya bụ ihe si wee na-aga. Isitezi ebe a bụ New Haven Market kịta gaa nwantịntị ị ga ebe a na-akpọ electronics line, ndị na-eregasị ihe akụrụngwa foonu ma ọ bụkwanụ ihe eji ebi n'ụlọ a na-akpọ electronics. Ebe a gbagobe ka ha na-anọ, ya bụ ebe dịzi ka ebe a gbara ọsọ ugbu a. Ọ dị mma, anyị ga-agazi n'ihu mara ma anyị a ga-ewetara unu New Haven, Obiagụ, ma Abakpa, ma Emene na ebe ndị ọzọ anyị nwere ike igosi unu n'ụtụtụ tata. Sonyesi anyị ike na BBC News Igbo. Ọ dị mma, anyị ga-eji nwayọọ nwayọọ wee na-egosi unu ka Enugu dị. Anyị esigo ya bụ New Haven Market wee na-agbada ugbu a. Isite na aka nri gị ebe a kịta nweta ebe a na-akpọ Open Sheraton, ebe a na-eri nri. Ọ bụrụ ụbọchị nkịtị ebe a niile ga-abụ ebe ndị mmadụ nọcha ugbu a. Unu na-anya hụ na ụmụaka jizikwa ebe a mere ebe a na-agba bọọlụ. Ọ na New Haven dị na Enugu steeti ka anyị nọ ugbu a.
ebe anyị pụtara ugbu a bụ ebe a na-akpọ Chime Avenue New Haven Enugu. Ọ bụ na ị maara ebe anụnwa bụ New Haven ọfụma, ị ga-ahụ na ebe niile tọgbọ chako, ụlọ ọba ahịa niile kpọchiri agbachi. Ọ dị mma maka onye maara New Haven ọfụma, ị ga-ahụ na ọtụtụ ụlọ ahịa bụ ndị gbachiri agbachi, ma ụlọ ọba ego niile dị iche iche bụkwa nke gbachiri agbachi. Anyị ji nwayọọ nwayọọ ugbu a na-aga New Haven dị n'Enugu. Anyị na-agafezi ebe a na-akpọ Nnanka ugbu a. Nnanka bụ ebe ụmụ nwaanyị na-akpa isi. Ịgafechee Nnanka, ịgbago ugwu, ịgafe Assemblies of God. Ịgacha anya bụ Assemblies of God, ịgbagote ugwu obele, ịnwetabezie Ọpa Chime, nweta Semulumba New Haven. Ebe ndị a niile anyị na-agwa unu ugbu a bụ ebe tọgbọziri chako, mana ọ bụrụ ụbọchị nkịtị, onye ọbụla ma Enugu maka ebe a si adị. Ma ndị niile na-ele nri, ma ndị na ebe a na-atinye ego, ha ncha niile gbachiri agbachi. Ebe a niile unu na-ahụ ugbu a bụ ụbọchị nkịtị kịta, ha ncha niile na-ekwo ekwo. Ọ dị ma ana m ahụ ozi ọtụtụ n'ime unu na-ajụkwa anyị ajụjụ, mana matanụ na o nwere ka obodo si wee dị, na anyị ga-eji nwayọọ nwayọọ wee na-egosi unu ya bụ ihe. Ịgbadazi ugwu a kịta enwetazie ebe a na-akpọ Ọpa Chime New Haven. Ebe anyị na-agafe ugbu a bụ ma ebe a na-eri nri a na-akpọ The Pines, ma PK Gardens, ma Ziz, ma Posh Hospital. Lee ka ha niile si wee tọgbọrọ ya bụ chako tata. Ebe a bụ Semulumba Catholic Church New Haven Enugu ka anyị na-agbafe ugbu a. Ọ dị mma, anyị egosigo unu ya bụ New Haven. Anyị ga-agba mbọ tụgharịa ugbu a anyị gosichara unu New Haven ka anyị mara ma anyị a ga-egosi unu ebe ndị ọzọ n'Enugu a. Ọ dị mma. Chidi, ahụrụ m ozi gị. Vincent Okoronkwo, ndewo. Unu niile bụ ndị sonyere anyị n'ụtụtụ a na BBC News Igbo. Anyị atụgharịala ugbu a ka anyị gosikwa unu ebe ndị ọzọ unu na-ahụbeghị n'ụtụtụ anụnwa. Gabriel Ụzọchukwu, amaghị m ihe ahụ i kwuru, mana tupu ide ihe ichekwa ya eche. Sunday Chukwuebuka, ahụrụ m na ị na-ekiri anyị na BBC News Igbo, ndewo. Ọ bụ New Haven Enugu ka unu na-ahụ ugbu a. Gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo. Anyị na-ewetara gị ka Enugu steeti si wee dobe ihu. Tata bụ Mọnde, ụbọchị 27 nke ọnwa June n'afọ a bụ 2022. Kwa Mọnde kwanọdụ n'ụlọ dịka ndị mpaghara ọwụwa anyanwụ Naijiria si wee na-eme ya. Cheta na ụbọchị tata n'afọ gara aga ka anwụdoro Maazị Nnamdi Kanu. Ọ bụkwa n'ụbọchị 29 ka a kpụgara ya ụlọ ikpe, mana ka ọ dị ugbu a ihe anyị na-egosigodo unu bụ ka ndị mmadụ sikwa wee na-anọ n'ụlọ ahụ ekwuru kamgbe a ka na-emekwa ya n'Enugu. New Haven, ebe ndị a na-eregasị nri ama ama, ha ncha niile bụ ndị gbachichara ụlọ ọrụ ha agbachi. Ọ dị ma ọ bụrụ ụbọchị nkịtị, onye ọbụla maara ụzọ ntachi a ma ọ bụkwa na ụzọ ebe okwu Sheraton, ndị a niile na-ere nri, mana mmadụ na ụgbọala na-azọkarị ụzọ ebe a ma ọ bụ isi nọ na nka. Mana ị na-anya kịta ịhụ na ndị nọgasị n'ụzọ bụ agorogoro, ịhụ ndị keke ma ndị bọọsụ. Ndị ụgbọala nkịtị bụkwanụ ndị nwere ọrụ na ndị ugbo onye ọkara obi.
ebe anyị na-apụtazi ugbu a bụ New Haven Junction, ya bụ nke Bisala. New Haven Junction dị abụọ, nke mbụ na nke Express, nke a bụ nke Bisala, nke na-abanye bụ New Haven, nke ọzọ bụ nke na-apụ apụ na New Haven. Ọ dị mma, anyị ga-egosi unu ka otu Igba Junction si wee dị. Ebe anyị na-abịarute ugbu a bụ ya bụ roundabout kacha wee buo ibu, soro wee kacha buo ibu n'Enugu. Nwere ike nke Ogwi Junction bụkwara ibu, mana nke otu Igba nwere ihe eji mara ya. Ebe a kpụrụ otu Igba, ọ ya ka anyị bịarutere na ya ugbu a. Ị na-anya hụ na ụlọ ọrụ niile na-ere ndị oriri ma Kilimanjaro ma Market Square ma 4 Market Days, ndị a niile nọ n'gburugburu ebe a gbachichara agbachi. Ebe a kịta anyị tụgharịrị bụ otu Igba Junction. Ọ dị mma, ọ bụ na ị chọọ ije gọọmenti haus Enugu, itinye isi na Bisala Road. Ebe anyị tinyere isi kịta bụ Bisala. N'anya trafik light onwe otu mkpụrụ ụgbọala nọ na ya, mana ebe a ka ọ na-abịa irute, ị ga-akwụju afọ. Ịkpachaghị anya, ị nwere ike ikwu ugboro na abụọ, mana trafik light ahụ a ga-erute gị maka gịnị na ụgbọala karịrị akarị ebe a. Mana na n'anya ka Bisala Road Independence Layout Enugu si wee dị. Ụlọ ọrụ oriri na ọṅụṅụ dị iche iche na ebe a, ha na onwe ha gbachichakwara geeti ha. Ọ dị mma, Bisala Road ka anyị nọ ugbu a. Anyị ga-agba mbọ gosite unu ebe ndị anyị nwere ike, ka anyị mara ma anyị ga-atinye isi ebe ndị ọzọ. Ị na-anya kịta na trafik light a na-achakwanụ ọbara ọbara, mana onwe na onye na-akwụsị n'ihi na onweghị onye nọ n'ụzọ nke ịkwụsịzi. Ma ebe a na-egote nri oriri dị iche iche, ebe a unu na-ahụ ugbu a agbachiri agbachi. Isizie n'ihu gị ebe a gaba ịga gọọmenti haus Enugu, ya bụ ụzọ bụrụ nke emechiri emechi kamgbe maka ndị na-akpọ ganigani. Ebe unu na-ahụzi ugbu a bụ Rangers Avenue. Rangers Avenue ebe ụgbọala na-eju ọfụma ụbọchị nkịtị, mana ụlọ ọrụ niile na ebe a, ọtụtụ ụlọ ọba ego na ebe a nke unu na-ahụ ya onyonyo gị ugbu a, ha ncha jiche nnukwu igodo gbachichie ụlọ ọrụ ha. Ebe anyị unu na-ahụ ugbu a bụ ya bụ Rangers Avenue. Isite Rangers Avenue, ị gaa n'aka ebe gị, ịgbagobezi Okpara Square. Anyị na-agafe Press Center ugbu a, NUJ Press Center ka anyị na-agafe ugbu a. Ị na-anya kịta ịhụ na ya bụ trafik light nke Rangers Avenue na-achakwa ọbara ọbara, mana nweghị onye na-akwụsị. Ọ dị mma, anyị ga-aga n'aka nri ugbu a. Ị na-ahụ kịta bụ ebe a na-akpọ Presidential Road. Presidential Road dị na Enugu unu na-ahụ ugbu a. Enu ka ebe a dị. Presidential Road bụ ụzọ ọ ga-abụ isizie ya, ịgaba aka nri, ịgaba dịka ọnụ atọ na ndị otu ya, ịga aka ekpe, ịgaba mkpọkịtị, ya bụ ebe anyị nọ ugbu a. Ịgabazia n'iru, inwetazie ọnụ asata na ndị ọzọ. Lekwa ma ụlọ na-ere gasị mmanụ, ebe a na-ere mmanụ agbede, mmanụ ụgbọala, ha ncha niile gbachikwara agbachi wee bụrụ ya. Ụzọ a bụ ụzọ na-aga mkpọkịtị. Ebe a kịta bụzi, ọ bụrụ na ị na-aga Obiagụ, isorozi ebe a na-aga, iruzie ọnụ asata, ị marazi ebe nke ị chọrọ ịga. Ugbu a anyị esila anya bụ Presidential Road wee rutezie ebe a na-akpọ ọnụ asata. Ya bụ ọnụ asata pụtara ọnụ mmiri asata. Enwere mmiri a na-akpọ asata n'ebe a. Nya mgbe ị na-anụ ọnụ asata bụ ọnụ ya bụ mmiri. Mgbọsị ọzọ anyị ga-akọ maka aha niile a na-akpọgasị Enugu na ihe ejiri akpọ ya. Ebe a kịta anyị banyere ugbu a bụ ebe a na-akpọzi Okono. Okono dị na Asata. Ụlọ ọrụ niile n'ebe a, ndị na-eregasị akwa, ndị na-ere ihe eji emezi foonu na ndị ọzọ niile, ha ncha gbachiri agbachi. Ebe anụ na-ahụ ugbu a bụ ebe ụmụ nwaanyị na-ayọ akamụ.
ndị na-aya akamụ ndị na-ere moi moi ka eji ebe a wee mara. Dị ma agatụzia nwantịntị ugbu a anyị apụta Nnamdi Azikiwe Stadium dị na Enugu. St. Bridget's Catholic Church Asata Enugu ka anyị gafere ugbu a. Ọ dị mma. Prince Harry afọ m na ị na-ekiri anyị, ndewo. Ebe anyị nọ ugbu a bụ Nnamdi Azikiwe Stadium dị n'Enugu ka unu na-ahụ ugbu a. N'anya ịhụ na eji ogbogbo ihe wee gbachie ya bụ Nnamdi Azikiwe Stadium dị n'Enugu. Anyị na-apụta na Ogwi Police Station ugbu a. Ị na-anya ịhụ na ụlọ ndị uwe ojii niile nọ n'Enugu a na-ejizi igodo were na-agbachi ọnụ ụzọ ha wee bụrụ ya n'obodo bụ igwe. Anyị agafeela subway ugbu a wee pụta ebe a na-eregasị ngwa electronics n'Enugu. Ebe a bụ ịchọ igote friji, TV, ihe dị iche iche eji ebi n'ụlọ. Ịbata ebe a inekwa anyị hụ na ụlọ ọba ego niile nọkwa ebe a gbachiri agbachi. Ọ dị mma, anyị na ha pụta ebe a na-akpọ nọmba 1 Ogwi Road. Ya bụ nọmba 1 Ogwi Road bụ ebe ị ga-ahụ ụlọ akwụkwọ dịka Osisa Tech Polytechnic. Osisa Tech Polytechnic bụ nke ị na-ahụ ugbu a n'aka ekpe gị, n'aka aka nne m. Na-eweli iwe. Ọ bụ Osisa Tech Polytechnic unu na-ahụ ugbu a. Roundabout a kịta bụ roundabout Main Market Enugu ma Holy Ghost ma ebe dị iche iche. Ọ bụ ịtụgharịa roundabout a iwe gabazia ebe ahụ niile. Ọ dị mma. Caritas Michael or Michael, ndewo ị na-ekiri anyị. Chibueze Mbam, ndewo na itoro anyị n'ọrụ nke ụtụtụ a, ndewo. Adaobi ị na-ekiri anyị, daalụ. Mbadinuju Evaristus, ahụ m na ị na-ekiri anyị na BBC News Igbo. Ọ ka bụkwa Ogwi Road ka unu na-ahụ ugbu a. Biko ọ bụrụ na ị chọrọ ịma ka ebe ndị ọzọ na mpaghara ọwụwa anyanwụ Naijiria si wee dị, tata bụ Mọnde, kwa Mọnde kwa nọdụ n'ụlọ na mpaghara ọwụwa anyanwụ Naijiria, biko gaa na peji anyị na ị ga-ahụ ka nya bụ eke si anyanwụ. O nwere onye na-ajụ m sị kedụzi ihe na-emebe mbọsị ụka. Ụbọchị ụka ụmụahịa niile na-adị emepebu na-adị mepezie. Ndị mmadụ na-ewere mbọsị ụka zụta ahịa ụgwọ nke ha kwesịrị ịzụta ata bụ Mọnde, wee bụrụ ya bụ ihe anyị na-ahụzi ugbu a. Maka mgbe mbụ na ndị Igbo ekweteghị na ije ahịa mbọsị ụka bụ ezigbo ihe, mana ugbu a ọ bụ na nọdụ n'ụlọ ewerela ụbọchị Mọnde, ndị mmadụ jizi ohere ahụ na-azụzi ahịa mbọsị ụka. Ebe a kịta bụ ABC Transport ka unu na-ahụ. Ebe a bụ ebe a na-echenji ego, ma ndị nwa na-echenji dọla, ndị Hausa na-echenji dọla, onye ọbụla abakwuchala n'ime ụlọ ha. Ebe a na-akwari akụ, ebe a filling station na ndị ọzọ niile ha nchaji ụgbọgbo igodo gbachicha ọnụ ụzọ ha. Maka ndị mara Asata Chemist na ụmụnne ya niile, ọ bụ ebe a isisi aka nni ịgaba Lagos Street, ịgaba Independence Layout, ị ga-akwa n'ihu ị ga-ahụzi ya bụ otu ịgba nke anyị gosibugoro unu na mbụ. That brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you very much for always tuning in. I really do appreciate. Share the video and tell your friends about this platform.
because the best thing or the best place for you to be is here. Turn on the bell icon so that whenever I drop a new buzz boost like this, you'll be the first to notify. Thank you once again and remain blessed.